Ndewo ndewo no ndewo no ndewo no ndị Igbo mma mmanụ mma mmanụ ndị Igbo mma mmanụ mma mmanụ mma mmanụ ndị Igbo ndewo no ndewo no Igbo mma mmanụ Igbo mma mmanụ. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ụbọchị taa was the 11th of June 2025. Ihe na-eme maka ihe ahụ na-emene achọrọ m ka m kwuo okwu n'ụbọchị taa. Okwu m ga-ekwu ọ ga-ete anya. Ekwughị nkwenụ m maka ihe na onwe onye na-ege m ne. But ana m ekwu ya because of in the near future. N'oge na-abịa abịa. A ga-asị mgbe ihe na-eme the awakened one ikwukwuru okwu o nwere ihe ikwuru. Ele ihe ikwuru mgbe ihe a na-eme. Okwu otu njipụta mgbe during the rendition mekwu okwu ha asị m na mekwu ụlọ ihe niile m kwuchara during the first month, first year of the rendition ihe niile ha bịala na mmezu. Ala arụọna na Chike dozie m na ndị otu ya emena ihe niile ha nwere ike ime. Ihe niile Nnamdi Kanu, Nnamdi Ezebiro gwara ha sị ha emena ihe. Mee ihe otu emena ya otu. Ihe niile ọ gwara ha sị ha emena ihe. Ihe ọ gwara ha sị ha mee enwebe ka ha mere ruo n'ụbọchị taa mụ na gị na-ekwu okwu. In the beginning, the first month of the rendition, Ojiofo no more highway gara pen he were account IPOB transfer na ụmụnwaanyị highway. Finally, I'm now DOS. We are working with ụmụnwaanyị highway. N'ụbọchị taa mụ na gị na-ekwu okwu eriene ha ego ọhụrụ na akaụntụ ndị IPOB and Chike Doziem and Ojiofo, they are aware of it. I want them to get the gashi. Ojiofo onye nyere ha latitude ka ha ji take over IPOB, and that is a fact. Asheri ihe ndị IPOB ndị DOS ndị otu Chike Doziem sị na Nnamdi Kanu, Nnamdi Ezebiro na ọwụzi ya wụ onye ndu ha na ozi Chike Doziem wụ onye ndu ha. Ha kwuru ya ekwu. Ewu South Africa kwuru ya. Dọkịta ndị ara, Dọkịta Iberibe kwuru ya. Ekwukwere ihe na Radio Biafra. Ọwụ a secret. It is a fact. Choma, ị ga-ahụ 5 or 6 different recordings of different people nga ha kwuru si na ozi Chike Doziem ụzọ onye ndu ha. Nke a na-ekwu na awụ asheri ihe ọpọn ihe niile ha mere. Ịmakwa na ndị Chike Doziem na ndị otu ya ga-create na Saturday a new IPOB headquarters na Germany. So eme ha IPOB headquarters for their own na South Africa. Emege ihe na America.
or ibia tikwe na Germany nke nwere the IPOB headquarters. That means Chikedoziem is trying to say that now the other headquarters in housing headquarters in the IPOB. Achọrọ m ka ịmata fact that IPOB-DOS has nothing to do with Nnamdi Ezebiro, Nnamdi Kanu. Anụm nwere some idiot ndị si na n'ọwụ DOS ndị na-ahụ maka ndị na-elekọta Nnamdi Ezebiro, Nnamdi Kanu Supreme Commander. That is not truth. Chikedoziem na ndị agbata eke ibe ya ahụbeghị maka ihe gbasara legal fees of Nnamdi Ezebiro, Nnamdi Kanu Supreme Commander of the indigenous people of Biafra. Ahụbeghị maka ya for the past 2 years. Till today mụ na gị na-ekwu okwu. Since o ji nọ n'ụlọ nga, Chikedoziem na ndị otu ya na ndị agbata eke ibe ya na ndị na-akụrụ ya ekpe na-eji, ndị ha na-akụrụ ya ogele n'ime ọhịa, Chikedoziem na-agba na-eji. Enwebe ka take care of Nnamdi Kanu. O enye ha eti na akpagharie. Enye ha eti na akpagharie kerie ye with Chikedoziem. And finally, ha chiri imeghe a branch or a headquarters in Germany. So that means IPOB ga-enwezi 2 headquarters in Germany. The IPOB headquarters and a new IPOB headquarters under Chikedoziem. So it means that headquarters IPOB no na Germany awu headquarters IPOB. Ana m ekwu ihe ka ụmụnne Nnamdi Kanu ha niile ka ha nọ maka ihe ama anọ na ihe. Enwebe onye n'ime ha mụ na ya discussri ya apart from my divine mother. And all taa ụbọchị taa 11th ka m nwetara ozi anụbe m ihe gbasara na ha ga-create headquarters anụbe m before. Ụbọchị taa 11th ka somebody ofu nwaanyị kara aka kajara akaja mere ka mmata ihe. Nsi Chineke ala arụọna, nsi Chineke na ala efuone, na aga m ekwu okwu ala efuone na oke a na-anọ n'ụlọ ewu amụọ n'ọgwụ. Chineke ala efuone, ala Igbo efuone, ala na-agba aghara. Chikedoziem create a new IPOB headquarters in Germany. So that means ya wona Nnamdi Kanu pụta today a ga-enwezi IPOB office abụọ na Germany. So eleke ga-awụ headquarters. Ana m akpọku ma Kanu nta ma nwanne Emmanuel ma ụmụnne niile na ndị afọrọkwa Ibeku si ha onye ọbụla pụta amụ ya ọnụ na ihe. And lekwenụ m agwa nnọ onye afọrọkwa Ibeku ọbụla mere attend this IPOB new opening of headquarters, onye ahụ onye iro Nnamdi Kanu. Nwanne Nnamdi Kanu ọbụla mere bịara na this opening of this new IPOB headquarters, onye ahụ onye iro Nnamdi Kanu, onye ahụ onye iro Supreme Commander Nnamdi Ezebiro. Nwaanyị alụrụ alụ, onye ọbụla shi afọrọkwa Ibeku, nwaanyị ọbụla related to
I.O. Kanu or nwoke ọbụla dị related to I.O. Kanu or nwoke ọbụla wụ onye Afarukwu Ibeko or nwaanyị ọbụla wụ onye Afarukwu Ibeko or nwaanyị alụrụ alụ or tenant bi na Afarukwu Ibeko that has something to do with this new IPOB headquarters a ga-emeghe na Germany na this Saturday na-abịa abịa. Onye ahụ wụ onye iro Nnamdi Ezebiro, Nnamdi Kanu, Supreme Commander of the indigenous people of Biafra. O nwere ihe ha na-ekwu. Achọrọ m ịkpọ onye kwuru ya. Ha si ha na obi dị ha mma ka a tụọ Nnamdi Kanu, ka a tụọ Nnamdi Ezebiro, Supreme Commander, ka a tụọ ya ikole. Ndị DOS na-ekwu ya na obi ga-adị ha mma ka a tụọ Nnamdi Kanu, Supreme Commander, na obi ga-adị ha mma ka a tụọ ya ikole. And you have to understand that ndị DOS believe na Nnamdi Kanu na ọ ga-apụta. Believe ha na ọ ga-apụta na ndụ na ahụ isi ike. Believe na ọ ga-apụta. Their mind ihe a na project ka a tụọ ya ikole, ka a tụọ ya mkpụrụ ọka, ka a tụọ ya ikole mkpụrụ ọka ka ọ ghara ịpụta. That's why ha na project. That's why ha na again grant. That's why ha ji na-take grant so that ha may established. Maka enwere ha some idiots, some efulefu ndị na-akụrụ ha ekpe n'ime ọhịa ha na-agba n'ezi. Chileke ala Igbo efuone, ala Igbo efuone, ala Igbo na-agbaghara aghara na ụdịrị ihe ga-eme. Chetara mgbe m kwuru 4-5 years ago na asị m na very soon na ndị IPOB ga-akparị Nnamdi Kanu. Ekwuru m ya, ukwu ma na-ada n'ala. Ekwuru m si ndị na-amali gene ma kene ekpu okpu ka isi ha ma nga ha nsị ha na ndị na-eti ka anyị jee gere na Radio Biafra, ka anyị jee gere ihe kwuge na University of Radio Biafra, na ha niile ga-akparị Nnamdi Kanu. Akpa omene ihe m gwara nwata ya ga-eme, eji m gịnị wuru ya oke. Ele ihe m ji wuru onye amụma, ele ihe m na-eji ahụ the behind of the pawentapa. Ọ maka mkwu okwu ya bịa na mmezu, nhụ ihe ya bịa na mmezu. Bikono were na ozi tụsasịa na everywhere na finally na Chikedozie m enwene a new office na Germany. Akpọrọ ya IPOB headquarters. Whereas enwere another headquarters a na-akwụ ụgwọ ya every month. So that means this is a declaration of war. Ọwụ na declare ihe a war ọgụ. Mgba ha na-agba Nnamdi Kanu. Ha na-agba Nnamdi Kanu ụkwụ. Enwee n'iji otu onye Afarukwu Ibeko. Enwee n'efulefu o nwoke ma nwaanyị ya na ojiofo na-arụ ọrụ. That person is an idiot. Onye ahụ wụ an idiot. Efulefu. Onye ahụ wụ a useless efulefu. Efulefu ntị ike efulefu. Ndị Igbo ala efuone, ala Igbo na-agbaghara aghara. Aka m anọghịkwa ya. Chikedozie m Ihere megbuo gị. Ndị hụ na-akụrụ gị ekpe n'ime ọhịa ha ga-disappoint gị. The word of the wicked one na-ada n'ala. Time will come mgbe ha ga na-eshed crocodile tears. Otu nwaanyị ha iwe ji disappoint ya gị. Otu ndị na-akụrụ gị ekpe gị na-agba n'ezi. A na-akụrụ gị ekpe n'ime ọhịa gị na-agba n'ezi. Ha ga-awụ gị n'ala. Mgbe ha ga-awụ gị n'ala, ị ga-ebe akwa.
achọrọ m ka ndị Igbo mata na Chikedoziem na ndị DOS niile ha niile nga ha na-asụ Joshua ọnụ nshi na redio Biafra, onweghị onye n'ime ha tara working with Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, Supreme Commander of the indigenous people of Biafra. Ala Igbo efuone, ala efuone na onye ya na nwanne ya kwu jee ịchụ nta ahapụ anụ na-achọzi agbịrịgba, na-achọ agbịrịgba ọkpa nwanne ha, na-achọ agbịrịgba ọkpa nwanne ha. Chineke biko nụ ndị Igbo shianụ ihe, onye ọbụla kọrọ ibe ya ihe na-emere ka ọ ghara ịrịkwa ka mgbe Nnamdi Kanu ga-apụta, mgbe Supreme Commander ga-apụta, somebody abịa na-eshed crocodile tears. Amataghịkwanụ m ihe m megekwe na ụkwanụ ka ọ dịrị gị na mma ihe anyị megekwe na ụkwanụ echekwa na gị na Chikedoziem na-ejigo oji. For the past 2 years, Supreme Commander enwezighị any communication with Chikedoziem. For the past 2 years, Supreme Commander anaghịjizi oji. The last oji o jiri ihe mgbe ha edere that 11 items ọsị ha, do not do this, do not do that, do not do this, do not do that. The last oji Supreme Commander jiri Chikedoziem 30 shot. Till today, nwebe oji ọzọ jiri. Enwe ndị na-akụrụ Chikedoziem ekpe, ha na-akụrụ ya ogele n'ime ọhịa. Chikedoziem na-agba maka ha na-eyi ihe aja n'ukwu. Chineke ala efuone, ha na-eyi ihe Chikedoziem aja n'ukwu. And they were an IPOB wuo ya n'ala. Ala efuone, ala Igbo na-agba aghara. Hey, I hope na mmechakwa ihe aga m akpọ Barrister Law Ejimako sị ya, ị gbakwala Supreme Commander na ihe na-eme. Ị gbakwara ya na ihe na-eme. Ala efuone, ị gbakwara Supreme Commander na ihe na-eme. Ka ọ ghara ịdị ka ya sị, ọ gịnị mere nna agwaghị m? Aga m akpọ Chineke ala efuone, ala Igbo efuone. Chikedoziem onye ya na nwanne ya kwuje ịchụ anụ, ya hapụ anụ chụma agbịrịgba ọkpa nwanne ya, agbịrịgba ọkpa nwanne ya. Chikedoziem onye mere nwanne ya. Chineke ihe kwa ihe ọjọọ, Chineke ihe kwa ihe ọjọọ, ihe kwa ihe ọjọọ, ihe ọjọọ wụ ihe ọjọọ, wụ ihe ọjọọ, ihe ọjọọ wụ ihe ọjọọ. Chineke ala Igbo efuone, ala Igbo efuone. Ndewonu ihe nga ọha m. Enwe nwanne Nnamdi Kanu ọbụla aka ya nọ n'ime ha new IPOB headquarters na Germany. Enwe ikwu na ibe Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, Supreme Commander, enwe ikwu na ibe ya ọwa ọgọ ya, ma ikwu na ibe ya ma onye afarịkwa ibeku so na this sabotage. Igbu ya mma mmiri, iri ya ụgba krotle. Enwe onye aka ya sonye. Chineke ala kpọọ ya peg, ala chilie ya ụkwụ abụọ elu. Chineke ala efuone, ala chilie ya ụkwụ abụọ elu, chilie ya ụkwụ abụọ elu na ụdịrị ihe agharị mma. Chineke ala efuone. And time has come for ndị truly
ndị kwere na Maazị Nnamdi Kanu ịpụta. Ndị otu autopilot nọ with Simon Ekpa. Ugbu a hapụla ha Simon Ekpa. Ha nọzi na nke ha. Ngozi Orabueze na Adadịọra Mma eburu n'autopilot gbafuo. Ndị otu Chikedozie eburu n'eke ha gbafuo. Ndị kwuru na Maazị Nnamdi Kanu kwụsị na ịdị na-eme secret meeting. This bullshit secret meeting ndị na-eme onye ha aka. Wepụta na ya ka ndị mmadụ na-ahụ na enwere ndị kwuru na with gidigbam with Maazị Nnamdi Kanu. This bullshit meeting ndị na-eme, unending meeting, bullshit meeting ndị na-eme, secret nọ na-ewepụta. Anyị a na-ahụ ihe nọ na-eme. But unu na-eme ihe but anyị na-ahụ ya. Oh mba, ihe niile bụ secret. Kwụsịnụ that bullshit. Wepụta na ya ka ndị mmadụ matakwa na enwere ndị kwuru na with Maazị Nnamdi Kanu. Ndewo.